Momo got mood. Bishop, good afternoon. He did a deep a week again, huh? A weekend, but I would do Chakosa. Is it? A weekend. He can kiss a photo Tina DP. No, but we can move like he can them, he can make good. Oh, yeah, go and remove that DP before you come here for it. They can back. Okay, man, how will I make back up on social media? Block Hoya. Yes, sir. Yes, sir. Is that full? Add 21 years. 21 years. Can he now? Eat by issue. I got out school. Mba. Then I let him Jibianga. Ncha gadi. It's already. Yes, sir. If you let me when okay. Yes, sir. I let me draw me when okay. Last year. Last year. Yes, sir. Okay, Otele Komana go kona ebiranga echogadi. Oya ko barage? Oya to onye ko kupurugi? Enyim esem. Oya we esaga. Onye mu na ya yivu. Onye kupurugi we esaga. Yeah. Otele ne tepa ine tepa ki bidro tama. Ki bidro nwe es. Then then dike ga lo ke inwe ge hare inwe es husband. Otele nerube 2 years I just kupu ga kupu ki bidro nwe es ge bia se nga bi wedi. Otele I just kupu ge last year ki na ki bidro nwe es. Awu gba ke ba come on get out of this place Jack back to here. I say get out of this place to get 22 get. I say get out of this place to get 21 get. Get out of this place. Let him see you change here. Yes, sir. I change go me. But off your camera, come here. We got camera again. Okay, Bishop. They got a promote home wine. Or they don't get no human working edge about 1 year in your weekend. Bishop Feweli. That means you want your hair out. I hope you put I said it to you. You want your hair out because you're advertising what you represent. Chile Kabagoko. You were in Kegeroge. But you Chile Kabagoko. Yeah, I can't tell you why I can't block their block. So they use zinc here. But my own, there's open. Noise is there, music record. Go and get a good background. Good afternoon, sir. Listen. I told that touch it from you. Watch it earlier. Watch it earlier. Well, we should watch earlier. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. Watch it higher. Get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. I told that touch it from you. Okay, sir. For interview. Yes, sir. For interview ever. Yes, sir. Okay, man, how will I ever get on social media? Okay, sir. Nganiru. Yes, sir. Ish. I told that. Come on, remove that thing from your head. I said remove that thing. Okay. I told that touch it from you. Lazo. I said get on. I'm saying Lazo. In my hair will Lazo. Kurota. Emola Wambo. Yes, sir. Okay, I'm gonna forget you put like this. Okay. Papa can't put. Let him on one age Bianca Dane. Let him to the Nako Conga. Kumango woke up one here. Last, I said, let him to Bianca Dane. I guess I'm one there. One here. Or how I'm for the other side. Yes, so, oh, how okay, more than like Anna Wewe. Hang figure, Umbrana.
That with a phone. I told that touch you. I told that touch I'm going to make good. Ebe molu mu nwoke abụọ lee onye tụwara gị ime iji mụ ụmụ nwoke abụọ onye Igbo ka onye obodo Ndị Igbo. Onye Igbo. Anọ m France. Gịnị ka ị na-arụ? Ugbo arụghị ahụ m ọrụ. Arụgo m ọrụ before but arụghị ahụ akwụsịla m ndị ọrụ. Ị dị afọ ole? Adị m 34 years. Akwụrụ ụgwọ isi gị tụwa gị ime ka ọ banye kwam. By kwam. Nwa emụrụ ya different men ka ọ wụ otu onye. Ofu onye. Ele ebe ị hụrụ onye ahụ gị nye otele gị ya ata gị tụwa gị ime. Anyị abụọ si abịaje. Unu abụọ so mee gịnị? So bịa Europe. Hey, focus here. If you are not ready for this interview, I'll bring you down. Hey, sorry, sir. Asking you focus to get better this girl. Okay, sorry, sir. Una boss obi angole. I'm money abụọ so abịaje Europe. Asking you kurotunga. Sit up ke kurotunga. Unu so bia which Europe? Europe na abroad. Obodo oyibo. Unu ji okwu ga ka wee gba elu. I choose ụzọ. Unu shi ụzọ. I gbara mmiri lampa mmiri. Ma ahụ eze gị. Nne gị na nna gị dị aware. Yes. Ọnụ ụzọ mgbe unu ji okwu abịa ka ọ nọta gị ihe tụwa gị ime before gị erute. Yes, sir. Yes, sir. Ndị nwa gịnị ka ị mụrụ ya? Nwoke abụọ. She good okporo ụzọ nketa yala she good bracket Nwere ọrụ n'okporo ụzọ ebe a nọta gị ihe ọwụ ebe aja agbakọjuru ka ọwụ na tebụl n'ụlọ esi na unu nọ n'okporo ụzọ ya ata gị akwa isi uju ụkwụ aka gị n'okporo ụzọ kụrụ nọ ya ata gị ihe iji teke o nwere ebe anyị ruru na ya ba n'ụlọ na iwu onye ebe Ọmụ Imo steeti ebe n'Imo onye Irete ebe n'Irete Ụmụeju ebe n'Umeju Ụmụeju ọgwụla Ụmụeju which local government ka ishi this girl Chineke agbaghị ọkụ otu ịkwa gbara ihu ka kula na-eje ekulu nri which local government ka ishi gị Chineke agbaghị ọkụ iji kwakpọ ihu nnọọ ka adọt pampas ndị kpọga ntụ na-eyi na-achụghị elebe ishi gị sema iwu ụlọ eju which local government ka ishi Owerri West local government onye eriri mahụ village gị. Thank you, sir. Elebe dị gaa ịtụwara gị ime nọ na Mụ na-separate ya la onye mụrụ mmụ abụọ gịdị prat pụta nga anya eshe mụ na-separate ya ụmụ nwoke asị gị damn you ọma m chire damn you. Okay, life happens. Ị ga-ajọsụ kwuo ya ka onye ihe wutere gị bịa ga ikwu ya with proudness mụ na-separate kele unu chese eji divorce anyị isi Chineke agba asị gị damn you Ebegide maka ike agwụla m. asị gị damn you nwa bingo. Okay, sir. Lekpa ọ dị nnọọ ka ndị na-eji arụ nga phone booth ude nne gị na nna gị ọ dị ndụ ị ma nri eshi Ọfụma. ije eyi pant Yes, ndị ka ukwu. ese Pint ndị ashara mbara ka m na-eyi. ọ kịrị mgbawa ike o meele gị mbụ Mba. o tolego ofu kulant
Elenke okulant. Otele go ima so tele jevu otele go vu kulante. Enwere otele a ga-eti ya m nga ha ekpewa m ọkụ. Enwe nke a ga-eti ya m ajụ oyi na-adịta ọkụ small ajụ oyi small nke go vu kulante. Nke m na-adị ọkụ, yes. M na-adị ọkụ. Otele ekpewa ọkụ. Azad otele. Azad otele. Nrolo ta na ta ga ba mamre na ho. Yes. Ela mo tra ihe eji ba mamre. Owu di odaga ho himself o mege maka ụta. Ọ na-eme maka ụta. Manyo mamre. De ba mamre na ho. Mamre tapo. Listen, I don't joke here. Yam ja tu agi here now. Wait, ba mamre ma mo ke bia loge. Ke ya de ka mo ti ku ptre no. Be careful. Oba mamre ma yela mo ke no. E wole mata gidere ga anyo ahụ pu. Mba. Kinyu ba ahụ mbo. Anmanya ahụ but adawa manu anya ahụ. Atala ge mbo ga anyo ahụ pu. No sir, no. Mba. Amo bala gidi ke gete chai. Ele ike ebe because ebe a na-esha nyosha akpọ be m n'ebe anya ebe na-esha nyosha. Ebe normal place shataga ga amo bala gidi gete chai. Yes. Odon go. Ụmụ nwoke letra la gị. Na agụkwa ha agụ. Maybe 10. Madam. Maybe 10. Maybe ụmụ nwoke 10. Otele. Bahu Bazaar. Atamagi janyo. Yes, manyo. Ege nyele mpu ineti. Ai. Osh. Ew. Ai. Osh. Ew. Genotype ga. Blood group ga. 0 positive. Awona ni 0. Not positive. Ti ya not. Positive. Awona ni 0. Ti ya not positive. Onye rere nwa bingo mra. Ti ya not positive. Nwachi obuba. Ondo na in France. Obodo a na-echeck doubting. Ha na-echeck ya. Bo ya ga phone number gị, WhatsApp number gị. 39 plus 39 22 33 74 84 Why again? plus 39 22 33 74 84. Akwe mani ya mere ba ga bra social media dị na nga n'iru. Nsogbu adịrọ. Bye. Apake mbo. Oye ki ihe adịkwa n'ụta safety boot ndị mmadụ wogen. Eya, ebere nga for interview. Das ebe ya for interview je na gram na street, agram n'ụzọ. Sir? Godwin, one day ga para. Bishop, good afternoon, sir. You want to get No, the second time. The lay your jaw second time you get Biara. Why you Jabia second time? The other day, network cut here. Cut MM get that. Okay, now hear this guy name. Yeah, me again, I will block you. Any more of this, I will block you now. Sorry. You will lag. Would they phone out when I like a pilot to get last?
Lero sana. Yeah, gini. Bianga osiso bianga chile kabagoko. Bendi atano. Yeah, gini. Ogi wanake. Akwakwa woye bira ya bagada puru gesi na network control gini. Egbaga onu abagodo sim na network control. Oni kide jim na egwegu. Bishop, whenever you are serious for this interview, I will know. I'm serious now.